Ndewo na ụmụnne daalụ na ana m ashịala unu link Oxford College maka ndị chọọ ịgụ akwụkwọ na mba ofesi ya bụ UK. Ịchọọ ịgụ nee link ya, ị nwere ike imenwuli onwe gị klikie ya ọkwa ifu ka ọ na-agafe na screen. Mma emechekwa eweli etinye na Telegram group anyị, nwere ihe niile information niile tinyetie na Telegram group anyị. Ọ bụrụ na ị chọọ ịbata ya, ị search ya Igbo Class World, ị bata na Telegram group a iwelie maka mma etinye raw na Telegram group maka Facebook na-awazi anya fa na-awa anya itinye link ọ bụla nsogbu. So na link ya inwe ike screenshot onye type nye na ya browser ma ọ bụ type nye Oxford College ijiri aka gị mebe gị na ndị nwe skuul a na-ekwuzi. Mana ọ bụrụ na ị chọrọ ka gị na ndị nwe skuulu kwuo, o nwere agent mụ na ya na partner kwa ọ na-afụ maka skuulu and ọ bụrụ sọ na UK ka ọ na-afụ maka skuulu, ọ na-afụ maka skuulu ebe niile nya na mba niile Western world niile. Ịbata iwe rọlụ nke so gị, mana nke Oxford College a ihe o ji dị mma bụ na ịgụcha anya ị ga-enwe ọrụ nwa akwụkwọ, mana akwụkwọ ndị ọzọ ịgụ anya imechekwa ịchọbakwa akwụkwọ chọba ọrụ ọnyanwa ịma nke Oxford College a na-achị ala unu kịta ịma nlụ ọrụ ma ị ga-akwụchakwa ụgwọ akwụkwọ. Ị ga-akwụ 9,995 ịkwụ ọnya ibido akwụkwọ and eme gị interview ị ga-akwụ 100 before ebido mme gị interview. So before enye gị CAS ị ga-akwụ 3,000 enye gị CAS and a na-adakwa interview ịda interview anyị arakwa ewe gị. Ọ bụ ndị ị ga-ejinwu passing 6 ịmago ị ga-ejinwu hello how are you I'm fine. So ị ga-ejinwu ịmago GCE, ị ga-ejinwu secondary school, ị ga-ejinwu ma ị nọ university ịchọkwa ịbịa na ya ịgụ akwụkwọ. Ụfọdụ chọrọ ijikwa gaba aga ya bụ iluo ịgụ anya ịgụcha anya enye gị ọrụ ya bụ na ibigolo ịghọtago. Mana ọ na-emekwa akwụkwọ ndị ọzọ, ọ na-eme ụmụ akwụkwọ ndị ọzọ ya ọrụ ya bụ o specialize n'ịbịa gụọ akwụkwọ. Ya bụ ọ bụrụ na iji ego ime visa maka ịbịa gụọ akwụkwọ, o nwere ike imeelu nwunye gị ma ọ gị nwa. So nke ahụ na-abụ sure ịkwụ nwere ụgwọ akwụkwọ like na ọ bụ 9,995 ịkwụọ 3,000 ị gabago ịlụzie ịkwụtọpụ. I think na ọ ya akakwa mma dan ije na-eme visa obi na-akụ gị kpumkpum ma ọ ga-aga ma ọ gara aga. And ihe nke akwụkwọ ji ka mma bụ ịbịa mee ezigbo course like health and social care imeche inweta ọrụ ozugbo, nweta akwụkwọ ozugbo. Mana course ndị ọzọ ịbịa mechie enye imechekwa ịchọba akwụkwọ chọba ọrụ ọbịa ka nke a ji ka mma. Mana nke a bụkwa you are not allowed to work. Mana course ndị ọzọ you are allowed to work 20 hours bụ obere awa a na-enye ụmụ akwụkwọ ka ije lụọ ọrụ wee nweta obere ego. So before ị bịa ị ga-adị equipped with ego. Ọ bụrụ na ị dịrị equipped with ego ọ ga-ebu gị aka ịghọtago. So inwe ajụjụ ị na-ajụ na comment section na ọ bụrụ na ihe anyị ma emasịkwa gị si na ị dị interested, ọ bụrụ na ị chọkwa isi na ọ dị interesting ma ọ bụ isi nice ma ọ isi cool ma ọ bụ isi beautiful, ihe so gị kwuo. O nwere ajụjụ inwe ị na-ajụ maka ọ ga-adị mma ma inwe ajụjụ ị na-ajụ anyị bịakwa anyị saa gị ya ịghọtago. Bata na Telegram group anyị afịa bụ Igbo Class World unu bata na ya mma ashịala unu ihe arọ ebe ahụ ka m na-ashị ya ihe rọ maka Facebook na-awazi anya unu aghọtago. Nye na anyị akara ịfụnanya ma kesakwa anyị.